nsọ ndụ wee lụta Chukwu kele anyị n'ụwa ka anyị were n'ofu obi. ụmụ ibe ndị ndozi ọdịnala ekene unu. Anyị si ka udo dịrị unu n'ụbọchị nke taata. Anyị wawu ndị ndozi ọdịnala Igbo ndị kwere n'ihe otu kwuru. Anyị wawu ndị ndozi ọdịnala Igbo. Anyị bịara idozi ihe mebiri emebi, maka na o mere mmebi anyị wee bịa idozie. A sị m udo dịrị onye ọbụla bụ onye ndozi ọdịnala Igbo, maka na ọ bụ ọ dịrị ibe, ọ dịrị ikwu, ọ dịrị nwoke mma, ọ dịrị nwaanyị mma, na onye ọbụla fụrụ n'ime obi nwanne m nwoke ekene gị, ọ ga-adịrị gị na mma. Ihe ọbụla ị chọrọ n'ụwa ị ga-enweta ya, maka na ịma eziokwu na eziokwu na-ama ibe ya. Anyị bụ ndị Igbo, anyị nwere ezigbote nsogbu n'ụwa, mana amaghịzi m ka anyị ga-esi ghara na-emezi anyị otiwere anya afọ ụzọ. Ọ bụrụ ụmụ ihe ndị Igbo na-akpọ isi eke bụ na onye nwere anya ọ naghị afụ ụzọ. Anyị nwere anya mana anyị anaghị afụ ụzọ. Anyị nwere ntị mana anyị anaghị anụ ihe. Anyị nwere ire mana anyị amara ihe bụ asọ. Anyị ga-ekene godo eke, kene orie, kene afọ, kene nkwụ, kene ikwu na ibe n'ebe a, ndị na-ege ege ọha maọbụ ikwu na ibe n'ebe a. Kenekwe ndị mbụ, kene ndị ọkpụ na ndị egede. Ụmụ ibe, ihe ndozi ọdịnala bịara bụ ka ọ dịrị ụnụ na mma. Ọ bụrụ baka your personal belief ọ ihe ọbụla ị chọrọ ime n'ime obi gị, ọ ihe obi gị gwara gị mee, ọ bụrụ ya. Ihe a na-ekwu bụ na e nwere ihe nna nna anyị debere anyị, and ebe aha bụ na Amerịka nwere gọọmenti, ya bụ na Europe nwere gọọmenti, all that the same place. O nwere ebe ọzọ esi eme ka ọ dị n'elu, ka ọ dị n'ala, ka ọ dị n'iro, ka ọ dị n'ime. Ihe niile ahụ ụnụ fụrụ apịrị apị, ihe niile ahụ fụrụ apịrị apị, onye ụda piramid ahụ ị na-afụ. Because before pyramid enwere ihe apịrị apị, because pyramid bụ age of stone. Mụrụ na amara information. Enwere ihe a na-akpọ age of stone, stone age, ọ ihe na-afụ na pyramid ahụ. Before the stone age enwere that ihe a apịrị apị with the beginning. That today people na-edezi n'akwụkwọ. Tata ụzi akwụkwọ na bik. Before ọbụla akwụkwọ na bik, mgbe ọbụla akwụkwọ na bik. As recorded in our artifact, anyị gụtara this our kere ihe na-akpọ ya kalenda 81 years, 9 million times ya 9, because every 1000 years is a million. Times ya 9 plus 2012 o mere spine, which is from that time to 2012, all 9 million, and the year gụtara 9 times 9 equals to 81,000 years. 81,000 years, 8 plus 1 ọkwa 9. Ndị be anyị we follow astrology. Aga m agwụkwọ ụnụ, I will prove ihe ọbụla m gwara gị, I will prove it. Anything ọbụla m gwara gị na this life, anything ọbụla I tell you, because ihe m chọrọ ka ọ dịrị gị na mma, because echi you might go and see it, they deceive gị, ọ bụrụ problem. So why should I deceive you? Why should I? Ebe mma na echi nwere ike ịmarakwa eziokwu anaghị ekpuchi aka. Sun can never change. Sun agaghị echenji, awa agaghị echenji, they will never change. So why should I then come and deceive you? Why? Ebe ọ bụ na tomorrow this thing will affect me and my children. So here na fight for you and my children. Or here na fight for. Ọ bụrụ about you. So ọ bụ ndị agha na-ekwu about personal something, or ha nwere personal something. They have the personal something because ha mara ihe ha na-akọ. You got to all those people ha mara ihe ha na-akọ. Look, let me tell you something. M ga-prove ya na our calendar is 81,000 years with a proof. With those things ahụrụ na-akpọ ọkụ, all those things you burn every day. Now ka anyị bido n'anyanwụ.
n'anya gị now this thing na-agụ gị ebe ahụ the secret they can never tell you anywhere in the world. Nde ihe a n'akwụkwọ you will buy it 1,000 euros with proof. If I write this in a book, you can get 1,000 because all this thing can govern every country on earth. 645 mme pieces no ata o pieces and all today agaghị m ekwu ya echi. Ihe m ga-ekwu today agaghị m ekwu ya echi. Ihe mere m agaghị ekwu ya na ọ bụ ihe a ka eji achị ụwa. Ihe a na-agwụ nke eji achị ụwa. So it is a privilege, even a privilege because this information will be yours forever and ever as long as na brain get record gị. Rapụ ndị ọzọ ndị na-anaghị anụ ihe, rapụ ndị ntị ike, forget about them. This information will remain in your gene forever and ever even though ịmụọ ọnwụ ọ ga-adị ya n'ime ya. Now ndị nna nna anyị ha ma na enwere enu nwaala. Ndị nna nna anyị ha ma na anya represent the sky, they know it. Ha ma na obi represent the earth, they know it. Ha ma ya na ka anyị bazie na the practical work. Ihe ahụrụ na-akpọ mbari ọ bụrụ mbari will just connect, that is all one will just corrupt one. Enwe ndị a na-akpọ mberi is a surname n'ala Igbo. Ọ mberi ka a na-akpọ ya. Ọ museum is museum proof mana ị ga-eje na America kwụọ ụgwọ, gaa na England kwụọ ụgwọ, baa na museum ijo demolize your own. Aka m na-abịa, just listen very carefully. Ihe m na-agwa attentively. Ọ bụrụ na ị ga-esi ihe a, go and do your own research anywhere. Bịa kaụnta anya, ịkaụnta ha anya, I surrender. Ịkaụnta ha this thing ga-awa today. Any ọtọkwa were highest dibia enwere n'ala Igbo, ọ gaghị akaụnta nwunye. The highest dibia in n'ala Igbo cannot counter it because someone ihe na-agwa pure absolute truth. Astrology never change. Dimkpa astrologer. Ọ bụrụ onye na-agba mgba, ọ bụrụ onye buru ibu. Ndị Igbo nwere dimkpa before, the master of the stars, who pick those people who master the stars, the movement of celestial body. Ọ ha ka na-akpọ dimkpa because ha mara the enu na govern anyị. They know that sky govern the earth, they master the character. Ọ ya ka na-asị mmadụ na iwu dimkpa. Mana ndị kịta ụzọ ikwuo na mmadụ iwu dimkpa, achekwa ma onye gbara dimkpa ma onye buru ibu. Mba, dimkpa or master of character. You master God the character. If you master the character, that means you master God the celestial body. So anya na abụ this right eye belong to the right brain, this left eye belong to the left brain. This right eye na-ejikwa ntị ofuma because this thing agaghị m ekwu ya echi because this information dị vital. All classified information agaghị m ekwu ya echi. Onye ọbụla chọrọ ige ntị na ọ ga-ekwe ntị. Ọ bụrụ na imesịa isendịere ụmụnne gị because ihe ị gaghị anụkwa ya na eni Igbo, onye ọbụla bụ onye Igbo ị gaghị anụ ya n'ọnụ ya na-abụsụ ndozi ọdịnala. Maka ihe anyị ji wee bịa, ihe a bụ ihe anyị bịara ụwa. Anyị bịara idebe this information because anyị fụrụ o furu efu. Anyị si kwada mmụọ pụta ka o wepụtakwa ejebekwa ebe anyị na-eje. You will bring it back and go. Onwe ihe anyị ji wee eme nke ihe anyị na-eme nwere ihe anyị ji eme. Onwe uru ọbara, kedu uru ọbara na-achọ ego? Apart from that, ego nwere ike ije ga-eme. Ihe anyị na-ele foundation for ndị a ga-amụ amụ. Let them live in harmony like nna nna anyị ha si wee bi. Ihe dị Igbo, this is what we care for. So onye na-achọrọ ụzọ nyaka ụzọ ọzọ, we don't care. After all, onye ahụ na-agba ọsọ ekwu nkwugere, he will be the beneficiary tomorrow. So why do you worry? Anya aka nri bụ belong to right brain. Anya aka ekpe belongs to left brain. Ana m agwụ na ebe time si wee bịa. Time na-egekwe ntị. This information you can never have it again. Na-egenu ntị. This right eye belong to space, left eye belong to earth. Na-egekwe ntị. Now the nerve system in this eye is 12 nerve in the right. Ịkpọ nkwụsị ya, go and verify ma ọ bụrụ na ị dịrọ comfortable with it. Now it times ya this 12 times number of space. Maka ndị Igbo na-eme akwụsị okwu asị ise pụtara number of space. That is why na-eme agụba clock ọ na-asị gị 5, 10, 15, 20. That's why clock go by 5 minutes because it's the number of space. Now 12 times 5 onye gị 60, then you divide ya into 2 day and night.
onye gị 30. I multiply ya 30 by 12 onye gị 360. This 360 1 year. You got to now this 1 year now it count to say four corner of the earth, 4 cardinal point. Onye gị 64 itinyesie 1 leap year which is we will confirm. Anyị ka na monitor body the ihe leap year anụnwa because na ya mabere how leap year work. So ndị ndozi ọdịnala ka na monitor this 1 year as every 4 years na add ihe. So anyị amabere. Now all this thing mere 365 but normally you will 360. This 360 12 months. Onye wa time ị na-afụ 60 seconds na make 1 minute, 60 minutes na make 1 hour. This is simple 12 nerve right eye times space. That is the time. O nwere ihe ọzọ. Ikpuchi anya once you close your eyes there is no more eye. So nna nna anyị ha celestial body, all those artifacts ahụ ifuru n'ime mba eri ahụ, all of them are celestial bodies. They are nothing but celestial body. The behavior, the human characters, because omume na-eme based on their observation, also from the cosmic, all that thing ka ndị mmadụ na God, onye nke ha na-egburu ọkụkọ. This thing they kill ọkụkọ for. Because we are talking about these forces on the air, these forces on the sky. Had the 7. Aka m na-abịa there, we will get there. All these things ka ndị a na-egburu ọkụkọ because of misinterpretation of the myth. Onwe onye si ga-egwu anything, enwere si ga-eme anything is your own personal belief. But ọ ka mma ka ị mara ihe ị na-eme. I am telling you, ngwa gị ka ị mara ya, ị na-egbu ịchọ igbu I don't care, ọ gbasara m ajibere ji ogobe egbu. Now, okay, I close only the chapter of right eye. You got to go. So the right eye with 12 nerves, go and check it. Eyelids, eyelids, all 12 nerves. All now time space because once you close your eye, there is no more time. Time stop existing. Once anya gị mechiri enwe ezigere ka time again. So I have to go from here. So nke a wee this is the law of the heaven. This is the law of the heaven. So I have finished go the law of the heaven, which is the time. The time belongs to heaven, the space. Now let's go to the moon calendar. So our calendar is 30 based on cosmology, astrology. Number 1 nke a wee the heavens calendar, because now ịma na ndị amere for pay so ndị baya watazie na-eme ana m abịakwa ebe ahụ una jira confuse. The heavens calendar all nyanwa bụ all those things ị na-afụ na mba eri. Most of this astrology painted in animal form, ma ndị monkey, ma ndị eagle, ma ndị nke a, ma ndị agụ, all those things wụcha celestial body. Mana m ga-egosi unu later ka anyị ga-erukwe that place because we take it one after the other. Now ka anyị gaa na moon calendar. The left eye, the nerve system of the left eye dey 13. Left eye the 13, that means belongs to earth. Nke a will belong to right hand, which is heaven. This one belongs to left hand, which is the earth. Nerve system here, the 13, go and verify. Now this 13 ọ dị n'ime ị ga-ewere this 13 multiply ya na-echekwa ka m jabọ because ebu m akwụkwọ m ebe a maka ma eme mistake oruzie echi boys ejide m. So 13 ka ọ dị ị multiply ya by 28 moon cycle of the moon 28 onye gị 364. This 13 now it times here the movement of the moon, the cycle of the moon, which is 28, onye gị 364. This 364 it divide there by 7, these 7 planets. It divide there by these 7 planets in the sky. Onye gị 4 ahụ ya bụ Eke, Orie, Afọ, Nkwọ, that's govern the earth. That is why o ji eme ụnụ rụọ ụnụ arụ ya square. Nna nna anyị ha anaghị arụ nọ square, ụnụ ha na-adị circle. Nna nna anyị ha anaghị arụ nọ square, ụnụ ha bụ circle ka ọ na-adị. So ebe ọ bụ na this law of the moon, not law of the earth, it governs the earth. So all for commercial purposes.
for commercial purposes. That's why anyị ji wee mee ka ọ bụrụ mbọsị a na-azụ afịa for market days. Onye mere eji wee mee Oke, Orie, Afọ, Nkwọ. O nwere ihe ọzọ mere eji wee mee like that. All because of the law of destiny, the law of the earth. So anyị echefuzie the law of heaven, sorozie nke ụwa jewara. Mana nna gị si gị enu na ana, enu onye nwe na govern the head, ana na govern the earth. Ọnwa, ana, anyanwụ, enu. Mana ịjụọ ndị be anyị today, kedu kalenda of the Igbo? O bupụtere gị moon kalenda. Yes, because ọ mara na nna nna ya nwere kalenda na abụ. Ifu ebe confusion si. And the worst thing bụ na anyị bụrie mee ya attach to Roman calendar. Ihe ọ bụla anyị na-eme ọ bụ na Roman adịghị ya n'ime, anyị ebidobe. So calendar of the moon was specifically for commerce. All these 7 gods anyị fụrụ n'elu na the sky, ndị Igbo na-akpọ ya Amadioha, Ikenga, Ekwensu, Ala, Agwụ, Anyanwụ, and Njoku. These are the 7 planets. 7 planets. So we personify them for you to know. Ndị mmadụ apụrụ destiny, paradestiny, ga gbuba ọkụkọ dị, gbuba ọbara dị, cover nonsense. This is nothing but astrology. Ihe a na-agwakwa gị na-awụ, if you go to European money, the money of the Europe, ị ga-afụ ya there. You will see the gate. Ordinary ego ndị Europe, wepụta the ego ndị Europe, you see. Ị ga-afụ ya 6. 3 gate here, 3 gate here. Ị gakwa na Igbo cosmology, all those ihe apịrị apị, ị ga-afụ onye nwere something dị ka round something n'isi nwere point. Ihe awa astrology, all cycle ya, the movement of the planet, or ihe datịrị bụ. Ebe ọ bụ na ịfụrụ na ije na ancient Roman money, ị ga-afụ nwaanyị nọ na horse, ịfụ horse ịnọ bie na-aga, ọ na-azụ the horse. All that thing will the Eke, Oye, Afọ, Nkwọ, which are the forces moving you inside you because of these 7 planets. All how na govern this Eke, Oye, Afọ, Nkwọ. All how the head will have a higher mind, the heart will lower mind. The water of passion and the earth of generation. These things govern how na govern inside you. All this planet, all behavior, all depend on ebe the planet nọ. So ndị nwa na onwe gị the horse abụghị na ngwa na anya the horse, mana ndị nwa hapụ the horse eburu gị na-eje. Horse with the spirit bụ ga-eje. Mana ngwa kwesịrị na control this horse. You're supposed to control this horse. Horse eburuzie gị na-agbanye isi n'ọhịa, isoro ya na-eje. All this ihe na-akpọ suffix, among them about the Egyptian cosmology. This suffix is nothing but Ikenga. But Ikenga dị n'osisi. Suffix during the time of Stone Age. Stone Age. Enwere Stone Age, nwee Iron Age, nwee Metal Age. Nwee mgbe ndị osisi, mgbe ndị apịrị apị. So everything started from osisi. So anyị na-ekwu na anyị wụ ndị mbụ. Ọ bụrụ because of want to, because anyị ma create this thing. All this art for everywhere in the world started from ihe apịrị apị. Art started from ihe apịrị apị. Anywhere you go, that's why they put it in museum. In Aguna, that's why Mabeke put it in museum to tell their people that this is where everything starts. It's in Mabeke in Africa, do something, God worry you on or Hitcher. Do you think that they are stupid? Do something in Africa, God said museum to tell their children this is where everything started. Telling them what happened, they are the beginners. All them what happened with them because someone discover astrology. Mabeke can't me believe. Nwa bekee nwere ike ịga disa na be nwa bekee desara ihe na museum because of na ọ nwere the important for education of the future, life and direct. So moon calendar is based on commerce, sun calendar is based on astrology that follows your mind. Ndị Igbo nwere ihe a niile, ndị Igbo nwere afa niile abara ha
eke na Ogbeke, Mgbafọ, Mgbori, Nwangwo, Nwangu, ihe niile awụcha based on astrology, nothing more, nothing else. There is no life in that astrology. Enwere ihe mposturu m gwara ha na that electricity chenasị electricity ka ọ bụ, because once you know about energy, you know about energy, because as long as man begin to exist, all energy bring the light at the first place. The light you see is energy at the first place. So there is energy before even human being. There is even electricity before human being. So human being is electric. So how they discover electric onye gbara gị nna gị mana that if they know about astrology then and put it in this happy, that means they know about electricity then. Because how can you know that energy in the sun can give electric here? Then even then translate it in a different way. But if you know about electricity energy, ị ga-aghọta na this sun na-send the particles. So if this particle sun na-send, e were this matter which is the moon, which is silicon, e were build wire before you marry ihe na-eme imete ya ka shop oge odoge anya na anwụ ị na-afụ na ọnwa na ọ dị other planets na ihe ha bụ nothing but energy moving, vibrating. And ọ bụrụ na ị mara na ihe a bụ energy, you can never lift plane, because plane you are moving opposite direction with force, because the matter itself is energy at rest. But once it is a matter, iwere matter move onye or kinetic energy, upward from potential back kinetic, because the earth na-move that space. Ihe ọ na-move that space being matter, earth is matter, ọ na-move like this or generate the force normally. So send the force I send the back. Unu na na-emezi change force. All the whole 7 planet na-eme change force. All the force ka anyị eche uche. Life and direct a character omume anyị na-eme with this all the forces ya. Ọ bụ nya mere ndị by all mistake ya ka mere, all the mistake, the interpretation of these mistakes, because they reason with 5 sense, then fall victim of ọrụ anụ. Ọ bụ a victim. Ya victim ka a fall because of proper interpretation. All that thing ka a na-akpọ God, all that thing planet say for every day. Ọ na-egburukwe ya gold ahụ ọ na-eyi n'onu, ọ maha na the same planet. Diamond ị na-eyi all the same planet. Fuel ị na-aṅụ all the same thing. So what makes it different? Ihe ọbụla gbasara Chukwu na chi nke ahụ maka religion. Ihe ọbụla gbasara Chukwu na chi is invented for religion. Onwere ihe gbasara na planet nke ahụ maka religion. So people who are under 5 sense must be controlled. Ọ bụ na control ha emebie obodo. That's why they created these laws to control them. So ụmụ ibe ya anyị na-achọ ịkọwara ụnụ bụ na Mberi onwe ndị si mbari ahụ a na-akpọ ya corrupt version. Ọ bụrụ Mberi is a surname na ala Igbo surname. Ị gaa n'Oweri, ọ n'Oweri ka ọ dị n'Oweri, ebe ahụ a na-akpọ Oweri onye maka a na-akpọ the Equinox. Ebe ahụ bụ the center of equator. Ọ bụ na Oweri ọ maka na nwa bekee everyday shift line. Ọ ya bụ Oweri. Ị ga-eje ebe ahụ ị ga-afụ ndị a na-akpọ ụmụ ọwa, ị ga-afụ ndị na-aza Mberi. Ebe ahụ ka m na-agwa gị. Ị ga-afụ ndị na-aza Obieri. Atọnụzie eto ọbịa ga-eri akụ. Chi ọbịa ga-eri akụ. Ịma ha anaghị afịa ndị mmadụ ahụ atọ nọ something to something else. Ọgụgụ na onwe ego meaning self, they still force it to exist. Enwe ndị na-aza nwaanyị Sunday. Ịka na na-afịa ụra afọ, ịka na-abịa na ịja gị nke omini gịnị ya nwere ike kọwa ọnụ. So ụmụ ibe ndị Igbo, ihe anyị bịara bụ ime ka ọnwụ na ndị si Mberi dis museum na anyị sụchasịa ya ọfụma, dezisie ya ọfụma, ndị mmadụ ga-abịara place na-agbara anya nkiri. Mana first of all, ị ga-ekili ngori the name deti emego edeti emego arụsị anyị deti arụsị bụ artifact. All this personification of these gods ka na-agwa unu, this Venus, this Mars, this Saturn, onye bụ Ikenga,
ọya bụcha disi Amadioha, ọya bụcha disi Ekwensu, ọya bụcha ala. All these 7 planets, nothing more, nothing else. Your brain is the problem. Free yourself from this brain is the problem. Obro this thing no n'elu, obro nke no n'ani. The brain is being tied down. Under 4 square house. You have been square holded. That's why you know to isi. That's why you feel na country is important for you. But culture is more important. Culture is important because culture will hide the information about the movement of the planet. You are a son. That is Jacob son. Why did they call you son? Didn't get Jacob son. Why is Jacob okay son? Why? Because you the same thing on the land. That's why they created these laws for you to know, but you cannot. These laws, this Ekeoria for you to understand that what's governed is this Ekeoria for the energy inside water. Energy inside water about fire is the energy inside fire. What is the source of this energy inside fire? Air. What is the source of the energy inside air? About earth. What is the source of energy inside earth? What is their reactions when you bring fire and air together? What they emit? Can you hear the word? That is proper education. About mythology, about practical culture without any symbol. A ga-echenji mmọnwụ anyị echenji mmọnwụ anyị ọ nwere ndị ọdịnala mesịa this their paperwork anyị na-eji chenji mmọnwụ ahụ. Ọ bụrụ nke a na-apịa mmadụ ụtarị mba symbolic masquerade otu nna nna anyị ha chiri ụmụnanya ha afụ ya. Don't you see the faces of the masquerade? How many of you can tell me what ka ihe dosa esi pụta? Ndị a na-ekwu ihe a na-aga abịa ichiri abịa ikwu nonsense. Can you tell me ihe mmọnwụ ahụ pụtara? So ọ dịghị gị mma ka ị mara ya. Ọ na ọ dịrọ gị mma ka if you know it, even though you want to do it, for you to know it, ọ na ọ bụrụ ezigbo ihe. But no, they will not. Ha ga-abịa echikọ nonsense, ịkọsịa nonsense gwụrụ na ma ndozi ọdịnala abịaghị 10 years time ndị Igbo will go away. That is why nna nna anyị ha ji wepụta because ọfụgo ha na-afụ na ife afụ na nzuzo. Ọ bụrụ gụnwa onye nketa onye nkwụsị kpuru isi eke ka anyị na-afụ. Nna nna anyị ha ma na 10 years time Igbo ofugo. Ọ bụrụ because na ha dị na ndị Igbo. The beginning of Igbo extinction will start 10 years from now. The beginning. Because you mara ordinary art. Because art is culture is art. You don't know your art. Then why can you go? Do you know that? You don't know. You will later know. You get messy amara. You got to have nwa ga-akpụrụ nwoke bịa na ya nwa gị nwoke kpụrụ nwoke bịa na ya adịsị gị mma na nekwe enyi nwaanyị isi mba ihe ahụ nwoke ọ sị gị and so what na Big Brothers Kingsley from Big Brothers na ọkwa nwere enyi nwoke. Yes, ọkwa na bọmba ya na television everywhere in Nigeria, na television everywhere ka na bọmba anya. Ndị ugwu agaghị eme ya because their culture forbid ya. Ọwụ ma ndị Igbo ga-awụchi ama na market somewhere na ọwụ ndị Igbo ga-awụchi ama because ndị ugwu forbid ya, their culture forbid it. Ị na-ekwu n'ọnụ culturally your own culture si onye biri ibe ya biri. Nwa mmụọ emegbu na nwa mmadụ, nwa mmadụ emegbu na nwa mmụọ. You see, so if you don't bring any culture that institute construct people's mind, they will become victim and you have right to tell them anything because your culture say that onye biri ibe ya biri. You can never stop it. That's why unu megide ihe ndị na-eti isi ala na Ebonyi ha jụrụ eju ndị Igbo and the way you stop ha because your law says nwa mmụọ emegbu na nwa mmadụ, nwa mmadụ emegbu na nwa mmụọ. But you nwere culture na, so if you don't have culture, ha soro ndị nwere culture naba. And if pụtakwa nsị akaba ọjị bụgo ọgọ, nobody will follow you. Ọ bụrụ onye ga-eso gị. That is, you are not strategic. It was strategic. You are not smart. It was smart. Only the clever enough. Ị ga-ama na those things will not lead you anywhere. You supposed to know. Ọgwụgwọ na ị na-eme ya, but you supposed to know. Nwanne enwere ihe ị ga-eme ị na-emesi na nwanne ihe awọ. Ịbụrụ guy. Nwanne ịbụrụ guy. Some of them na-claim na ha guy. Nwanne ịbụrụ guy. Ị ga-ama na this thing mba ihe agaghị enye m customer.
ịwụrụ gaa ị ga-ama na ihe agaghị enye gị kọstọma. Ọ bụrụ batụ nganga ịmara ihe na-egbu agụ nganga ịpụta na Facebook eme enye gị 100 likes na-akọgheri. Ị na-azi ajụ onwe gị ma ndị Igbo dị 50,000. Okay, ndị Igbo nọ na Facebook, let me say 2 million. Ndị Igbo dị 2 million. Go to church on Sunday and see. Gaa n'ụlọ ụka on Sunday and see by yourself, and you know that you are in problem. Gaa n'ụlọ ụka ụbọchị ụka, you see your people, then you say, oh, what the fuck. Ọ mgbe ahụ ị ga-ama na ihe m na-ekwu bụ eziokwu. Go to church, ọ bụrụ Facebook. Forget about Facebook. Go to church. Ịmana na Facebook enwere ike enwe 20,000 followers. Ọ dịghị ka ịbana nganga eburu gị bupụ gị ifuo. Mana gaa na church, ya ndị onye ọbụla na ebe ahụ 90% of them tinyere ego. 90% because iji arụ ụlọ ụka inye ha onyinye, ọ ya dị ka ọsọ be gị ka ihe ọjọọ ka you will be forced to get up jejenye onyinye. This is where everything about you goes. Inwero a strong culture, because culture is the art is the cultivated way of life. Only inwero superior one, the superior one will come and eat you away. This is natural principle. This is natural principle. Check yema ọwụrụ na that your thing in eme dị mma. How can 90% of you be in the church? Ogburu eje wejide ha. Eje wejide ha n'isi mba. So you are the problem, not the church people. Ogburu onye tiri ha egbe n'isi. When they bring good thing, people will come. Ihe dị mma na anya gbara akwụkwọ. Adịghị m chọrọ enwere onye Igbo ọ ga-eme ihe ezigbo information ọnọdụ n'ụlọ ụka. I don't think so. I don't think mụ na onwe m atụrụ m chọ. So ọ bụ anyị nwa, those people who love Igbo so much, we should think and strategize. Anyị ọ bụrụ ndị ụka na onwe ha adịgo comfortable. Ọ bụrụ Baịbụl ya n'aka, ọ sị Jizọs o tere ya mmanụ, o tere ya onye nwere obi aṅụrị, o nwere ụgba. Onye nwere ụgba bụ gị nwa na onwe gị jet goro ụka. No, na what ka ihe ị ga-emezi na because ọ nwere problem. Onye na-eje ụka enwere nsogbu. Jizọs wụ di ya, Jizọs wụ nwunye ya, Jizọs wụ nna ya. O nwere problem. Ọ bụ ngụ nwa na onwe gị nwere problem. So kedu ka ị ga-esi wee mee convince onye a si na Jizọs tere ya mmanụ? Because 90%, 98% ọ bụrụ ezigbo okwu. All very very big large number. So aka ọrụ kwesịrị ịbụ ịga na-eche na kedu ihe mmadụ nwere ike ime. Kedu mmadụ nwere ike ime? Ị gaghị eme nwe by force. It's impossible. Not possible because you are talking about worldwide religion. Ọ bụrụ about ihe na Igbo mba. Ị nọ na world, a global community. Ọwụ na echi if you threaten their life, they report you to their father na Rome. Agwọ ha ga-ịba. Agwọ ha ga-ezigbote ịba nke ha gwara anyị before 67 ga child's play. Ha gosi anyị nke this one. Ha nwere ike ụta were anyị na this denye ndị ha na-akpa ndị Ethiopia. Enwere ike next year iteta hanga flag of Ethiopia na Owerri. Onye ọbụla na ọwa gịnị ka ị ga-eme? Enwere ihe ị ga-eme? Enwere ihe ị ga-eme na ibesi akwa commit suicide. That's all. So ihe a na-ekwu maka ya bụ something dị tangible you can present because I'm about astrology 120%. Every country in this world was built under this principle, astrology of heaven and earth. Nothing more, nothing else. Every monument, Egyptian monument, Aztec, Mayan, Olmec, America, all of them is under astrology. There is only one sun, there is only one moon, there is only one Mercury, there is only one Saturn, there is only one Mars. So they are only one. So if you know this secret, you know secret of life. Everything about sense, emotion, intellect, all of them is located in these forces in Nagwagi now. Once you master this thing, you master every trick, everything, you master it. You are in control of everything. But the problem now, you don't know the secret code of all this information. Ebe nwere nsogbu. A majority of them mmadụ amaghị ya. Mana ihe nchọ ka ndị Igbo mara ya, achọrọ ka ndị Igbo mara ya. I want ndị Igbo to know it. Ihe a na-agụ na public, ọ naghị agụ na public. Ihe ahụ ya na-ekwu because nna anyị na-edebegodi private. Onye bịara iji wee fuo ọhịa.
ọ bụ na ha gwara ya ha na-eme anya nwere ndị nkịtị ịghọtago kpọrọcha ndị noblemen ifu ha dị nobel na-aga nobility but ndị nkịtị garịrị ihe a chọrọ. Ndị nkịtị dị too much so ịfụ ya small quantity of them die away and the information die with them. That's why I ga-ekwu ihe na Facebook ọ gwa to record it nkwa ihe ọzọ because echi nwere ike mmadụ agaghị anọzi ebe a na-asị na nwanne ihe anyị ga-eme ọsị na enwere this guy kwuru one day na this thing all from that place neurons will open you begin to think ị nwere ike sef imezie more than us. You got that? So the game bụ master the cosmology and master the earth. Earth is ruled by 7 planets. These 7 planets all hang on top of this 4 eke orie afọ nkwọ master these things. Then onweghị ihe ga-anyị any law you can make because this law a na-akpọ ọdịnala omenala nsọ ala ntọala na iwu ala ọ dị under this 4 principle everything and once you mere you are in control of everything. No bekee agaghị emenwu ihe ọbụla. Nobody can do you anything because you are in control of the horses. Because eke na orie na afọ na nkwọ is the same thing na Hausa language, the same thing na Yoruba, the same thing in English. Unless ma language barrier bụ ihe chenjiri ihe. But mmiri wu mmiri. Also the oil water, it remains what? It remains mmiri. Also the oil omi is still mmiri. Fire is fire. Language can change, but the fire will not change. Air remains air. If you like the oil, it will not change. It remains the air. So master all this natural movement, natural principle, because nna gị ha use Roman alphabet. Onye maka ndị mmadụ na-eme abịa na-ekwu maka disi erigada na machi ọchị. So kedu mgbe nna gị ji wee dee Latin alphabet na ozu ya? So nna gị na-use alphabet of Rome to write his ozu. Eribu ya gad nna gị wee dee afọ ya n'elu ini ozu. Ndị be ya na-echekwa uche. He was buried in Agueri. Agueri forest of Eri. Ọ bụrụ mgbe mmadụ na-ebi. Agueri forest is a forest in Eri forest. Mgbe gboo Eri pụtara past. Mama ihe ndara what of Owerri? What of Ite Owerri? Nke ha awụzi Eri, nke ha awụzi Eri, nke ha awụ nonsense Eri. Eri juru everywhere n'ala Igbo. Ke nga na akụghịrị don't mind them. Ọsị Eri asị ya gad asị ya. So nwa bekee na-aga n'Egypt na-aga na South America aga abọpụta ndị nwụrụ anwụ. Why na ha abọpụtabeghị gad? Why na ha abịabeghị abọpụta gad? So ị na-efi nchere ọnwụ na that gad place bụ ancient place na nwa bekee abịa bọpụta ya. Nwa bekee gara Igbo ukwu bọpụtasị ihe nọ n'Igbo ukwu. Ị ka na-ekwu na e nwere ebe a na-akpọ obu gad na Agueri. Nwa bekee abịabeghị eje ebe bọpụta ya. Ọhịa egwu nna chere na uche na ọ bụrụ na e nwere ihe dị dị nwa bekee ya agadi ya. Nwa bekee created this ideology. Nsọ ala onwere ihe nsọ ala ka ọ bụ nsọ ala nwere ihe na Israel nsọ ala iru nsọ ala bụ Jerusalem is African continent. Ndị awụ ndị Greek ana m ihe ha nwere ihe a ji ekwu okwu obere ka ndị agbanye ya mmadụ aba n'akwụkwọ. E nwere enweghị nke anyị nwere. O nwere ihe dị ebe ahụ the highest thing ndị Igbo nwere ike ime the most hardest mistake ndị Igbo nwere ike ime bụ isi na ha bụ Israel. Ịmakwa na ebe a ka ndị ụwa ji wee mara na ndị awụ nsị. So ebe a ka ndị the whole world ji wee mara na ndị Igbo ndị that is nsị wee nọkọta wee sị na within large number na ha bụ ndị Jew. This thing a na-agwa gị wụ metaphysics. Every world power mana this thing never ọ naghị eme exist. O nwere ebe a na-akpọ ya. The whole world knows. Evidence is everywhere. Mmadụ wee pụta na public. That means ka ebe a ga-ebido nyebere anyị where are they going to start to help us? Kedu ebe ha ga-ebido nyebere anyị aka? Because we fall everywhere. Anyị ka ebe niile n'anya anyị this land go jeje onye na-akpọ Theodor Herzl. Every plan he made onye nwere the plan 1800 at the end of the day ha enweta dị anyị enwetara na anyị nna anyị debere anyị
the whole Africa one country all the whole their cosmology because mụ afụgo dị ihe apịrị apịa ejego m study ihe apịrị apị ndị Africa niile the same thing ka ha na-ekwu maka ma nke ndị Egypt o ma nke ndị Aztec o ma nke ndị Olmec Maya Australia arụnta na Australia the same thing artifact the same thing from A to Z no differences ebe anyị bi today is village upper ebe ọ na-akpọ Egypt ma Nile ma Ethiopia ihe awụcha cities of Africa cities ka ha then we were forced 1645 645 mgbe ha were anị anyị nye ndị Arab da ha chụpụ anyị na village ebe ndị na-agba ọtọ we start afresh anyị bidoro n'isi don't you know and we started everything again at the beginning ha nwere ihe niile anyị nwere anyị bidokwa n'isi ndị ka ndị be anyị pụtaziri isi na ha bụ ndị ntọala na-ekwuzila okwu ahụ kọma ọka mma na ibini imechiri ọnụ sef bikos ikwu datịrị ndị ụwa ga-asị na kedu ihe na-eme ndị go onyere ụlọ igbo go and do your own research go and investigate ma dị isi obodo unu na-esochi ya tinye onwe unu n'ime ya ọ dị n'eziokwu ka ọ dịrọ that is the question tosi hapụ dị isi ihe a na-edegharị n'akwụkwọ ndị a nwere ego they control media ha nwere ike they can write whatever they like go and game your own research ma obodo a ọ na-eme o mere exist n'eziokwu that name ahụ na-ekwu Bible if Bible is not true the only place ị ga-afụ Israel n'ụwa na Bible so ọ na Bible bụ asị it means all of them bụ asị ọ na Bible bụ asị all of them Bible was written 1600 but I got not 2000 years Jesus bịa n'ụwa nwere onye bụ Jesus ihe ahụ just astrology they're talking about heavenly law this planet m gwara unu before time and space nothing more nothing else abịa na ya na-akọrọ m onye ọbụla akwụkwọ dati ihe ndị Juu abịa na ahụkwụ kewere aka mgbuo ya nke ọba ahụ ewere m nke ọzọ gwupịa ya egwupịa ndị na-emechu mmadụ ihu everywhere kedu nonsense bụ ya maka ya ọkparị ndị onye ọbụla nwere ihe apịrị apị you supposed to respect the person because ihe apịrị apị first before stone age everything started ihe apịrị apị that's why nwa bekee ji wee were ya tinye na museum for preservation go to Google and say mberi kedu the definition you go to Google and Google museum get the definition because maybe na-ekwu otu you cannot believe me go and look definition of mberi and look definition of museum then you come and tell me nwere ihe dị different n'ime ahụ then ị ga Google ihe na-akpọ artifact Google ihe na-akpọ art Google ihe na-akpọ masquerade Google ihe na-akpọ arụsị Google ihe na-akpọ planet combine them together ịgwa mma ihe ọ bụ artifact ka ọ bụ clairvoyance odoga ya na-enwe ihe na-akpọ clairvoyance ebe a na ọ bụ ndị mmadụ jọsụ ji aka ha nọ mebisie dị aka ọchọ mebisie ha mebisie dị own culture agwara m nọ anyị mere onwe anyị ihe na-eme anyị mebisie culture anyị for nothing sake nwanne ifunu gị ịkpọsa ahịa na street ya ịkpọsa ahịa na street nwee shop nwee shade ụnụ na-ebu ọ na-azụ ahịa ije na chọpụ Emeka nwere AC chọpụ ya dị clean ịpụta na chọpụ Emeka nye gị mmanya malt nye gị malt jụrụ ezigbo oyi na-aṅụ ọkụ na-enwu steji ị gaa na chọpụ Ifeanyị enwe ihe dị ya na anị nkịtị ka a na-anọ ọkụ anaghị enwu fan anaghị eku ị bịara ịzụ ahịa ị na chọpụ Emeka ọkụ na-egwu everything dị ị na chọpụ Ifeanyị ọ kpụrụ isi ọsọ ya bụ na Ifeanyị bere ya aha ego ị ga-asị na ibe ya fake ọ bụrụ na nke Ifeanyị aha bụ original one ma elu gị na that shop ị ga-asị mbe ị ga-aga na nke Emeka aha na-enwe ọkụ na mara mma ibi na Emeka nyegoro gị fake ebe ahụ nsogbu adị ihe nke ahụ ka ị ga-ehiche dị nọdụ ala enye gị wine tombo ezigbo tombo jụrụ oyi iti n'ọrụ na-aṅụ Emeka Ifeanyị ga-anọgide dị agụ egwu Ifeanyị ga-anọ ebe ahụ ọ gaghị abụ ngwo chọpụ ahụ adị ma nwe nke eziokwu ọ gaghị abụ ngwo na chọpụ Emeka ga-apụta ebiri ọ pụta
o buru Mercedes bụ ibu utie mgbe ndị ochie ahụ ọpak ya ji dapụta na chọpụ ya na-aka ụtọ amaka ụtọ abụọ aka na amara isi bara chọpụ ya ihu Ifeanyị ejere ka otu agba ha akwa dapụta ọpụta ọwụwọ mmiri n'ihu chọpụ ọ na-awụ mmiri chọpụ ndị mmadụ achagharị ya na kerisba na ọwụ mmiri n'ihu chọpụ ebe mana ihu chọpụ Emeka awụghị mmiri ya mana ihu chọpụ Emeka adaghịzi ife ọ na-acha anyị na ọkwa na-enwe everywhere Ifeanyị pụta ọtụtụrụ kandụl bụ chikọ ebe niile were mmiri ga chikọ everywhere o ji wee echemanya ji wee si nwoke ji wee si ya onwe ike ọrịa mana Emeka igwe Emeka na-acha anyị buru motie jiri yobrins ya ma ọ gabadin ya jiri ịtapụ ya maọbụ sta ya pụta na-agba trejọ ihe a lunar calendar is for treasure. That's why you have all those artifacts treasure ihe na-akpa ya treasure. They are treasures. Your treasure ka i were tinye n'unyi your own treasures your ancestors nyere gị were tinye n'unyi sime ji wee chi gị ji wee sị gị chi gị mmụọ gị ji wee sị gị agwụ gị ji wee sị gị osu ji wee sị gị nkewa ji wee sị gị because if in a language the important language abụrụ anything. There is nothing like language. All we mara these cosmic laws you can interpret them very well and interpret them and anywhere you come and stand you ebe ọ bụla ị bịara I will stand you anywhere you come and stand you. Ama m ihe a na-akpọ bender. I know what is bending energy very very well. Even most of this ndị a na-eme ihe aka m ha mara anya ọgwụ. Most of ndị a na-emegheri ihe a aka m ha mara anya ọgwụ. Most of them na nwoke bụ eziokwu but nwanne electricity onye ka anyị need relief to plane from ground. Onye anyị need anyị nwa we are the sun, we share the energy, we share the light across the ocean. Anyị gbara we share the light across the ocean. Mmadụ ga-apụta na akọrọ nonsense n'ụwa kịta a language written in Roman alphabet. Mụnwa nwere ike idi code the origin of the language. Ndị nwa na nwoke ịmarakwa the reason ịmara the meaning of the language sef. Every Latin alphabet a code. Any single one of them bụ code from A to Z. And the alphabet na-aza as onye Igbo today, all of them is Roman alphabet. That means ịmara the source of the name. So we have a very big problem. Anyị nwere big problem, mighty problem otu a. Nsogbu anyị na like this nsogbu anyị na enyi. That is why the energy in you is not stable, is unstable. The planetary movement although around with you ọ naghị aga with you, although with you you're not in line because the same place anyanwụ nọ na Igbo abụrụ the same place nọ na ala bekee. So ebe ọ bụla amụrụ gị the same place ọ dependere ebe the planet nọ that time the energy will be incarnated in you. So you are not following, you naghị follow up. That is why you are unstable. Onye ka ndị bụ na-akpa agwụ nwere ihe ọzọ. You are unstable. Ọ dị ka magneto, you are floating. Ị na-egwu mmiri, iwu nwangwu mmiri ka ị na-egwu, mmiri na-eri gị eri. Ihe egwugide mmiri ike gwughị mmiri rie gị nwụọ ka ha aga. So ụmụ ibe ihe anyị bịara bụ idozi ọdịnala Igbo ka ọ bara anyị uru. Anyị nwa ka ọ bara anyị uru. O nwere ihe nji ego ga-eme I don't need your money. Enwere ndị nọ na be anyị, ụmụasị nọ na be anyị they want to work. Ha nwere kọmputa mana ndị aga na-atụ ego na-atụfusi ego gbure kọmputa je nye that guy want to design a program for ndị Igbo. O nwere kọmputa na anyị Igbo. This guy were wizard, no computer to work. But ị ga-aganye ndị ụlọ ụka ego tụọ ego na-enweghị isi, make no sense. Gbuo ọkọ n'ochi nye 200,000 nye 300,000 erobichi. Go and give this guy a computer ka o wee design ya program. Mba, agaghị eme ya. Ọ ebe tukwere na-asị m nchi gị ji wee sị gị ikwu datin dị ebe na-ewere ma ọka asịkwa gị anya. Name that guy. Anyị nwere a wizard n'ala Igbo. Now wizard o need common laptop ka o wee design ya a program ndị Igbo ga-eji wee pụọ ndụ. Mba, onye ọbụla mee ntị ka ọnụ ọhịa ọsị gịnị ka ọ na-akọ ihe. Mba,
anyị mee magic ihe adị mma nwanne forget magic ihe ụmụazị all the whole movie ndị nwa bekee na-eme ebe a movie nwa bekee na-eme here all for magic all of them go and watch children cartoon here all of them bụ magic from A to Z go and watch tinye western cartoon ị gaa na China you can never see western television unless more private ị gaa na Arab land Ifeanyi Amadi nọ ebe a jụọ ya ọ na-televise western television like that or private mana ị ga-aga n'ala Igbo all the whole channels western TV inwe ọnwa ọfụ anyị nwere nwa ya na west na ebe akpa imuzie nwa ọfụ na east na ala Igbo i were channel ndị ọcha gosibe ị na-egosie ka esi ebi ndụ ụnụ ama ha na ị na-agba ọtọ na village ife nwaanyị gba ọtọ amụ ha na ekene gị mana once e nyere gị porn movie nke a na-akpọ blue film nke a nwoke na nwaanyị na-emekọta ị gaghazi agba ọtọ again ọkwịma na ị gaghazi agba ọtọ again mana because of that mere ndị mmadụ ji ezu ochi agba ama you don't know that television unu amaghị ihe art ị ga-aga na Afrịka amaghị m ihe na-eme ndị isi ojii I don't know what is wrong with them amaghị m ihe dị wrong because these things m na-agwa ụlọ here had it been na m na-agwa ya nwa bekee I tell you by now ha react m ihe a na-agwa ụlọ here mgbe ya nwa bekee 2 months you will see them react because ha mana egbere ebe ha na-eje they have to know everybody need change in this life is change itself is change but ndị be anyị know ọsọ n'isi n'ọhịa si nna nna ya ji wee sie nne nna ya ji wee sie and so what ị na-ahapụ ụzọ ikpuru isi are you blind don't you see everybody want to buy telephone from nwa bekee everybody want to buy car from nwa bekee everybody want to buy generator from nwa bekee what happened to yourself ka ihe mere agwara m ụnụ about movie here nobody say anything agwara m ụnụ about books here nobody say anything agwara m ụnụ about technology here nobody say anything agwara m ụnụ about research center here nobody say anything mmadụ ga-abịakwa echi na-ajụ m how do we do this thing ụmụ ibe ihe asị m zie ozi ezie m mana asị mpata ya apata agaghị m apata ya ebe a nọ otu a nọ sọsọ ihe na-akpa mbụ restructure because ihe na-agba bụ ihe anyị mma 120% all restructure of the soul of Igbo people that is what I care for ọ bụrụ about ihe ndị mmadụ na-ekwu ọnwụ na enwere ndị person nwere option better than this I tell you ọmụ ga-ebu ụzọ I will go and meet the person si nwanne kere ihe anyị ga-eme na afọ m na enwere ihe na-akọ nwere ihe dị ya n'ime na ọnụ anyị na-egbu ihe dị ya because common sense is not common adịrọ common ndị mmadụ ga-apụtara common sense kọrọ rubbish jewara ebe ebe ị ga-asị asị onye ịgbere ebe a na-akpọ igbo yist kọsi ọgịrị igbo yist iru ebe ahụ na common sense onye ka nwunye bịara tata everybody onye rara nwaanyị esige onye nke abụrụ esite ha nsị ọnda ahụ ndị m na-ekwu na-ekwuru nyere aka ọnda ka a na-ekwuru nyere aka ndị adịrọ serious go to Igbo pages gaa na Igbo pages just all those Igbo pages go there and see yourself gaa na those Igbo pages and see yourself ndị adịrọ serious ọkwa ndị a ga-apụta echi si m na ha egbuo ha aka ha ọkwa these people ụmụ ibe mba o nweziri mgbe ọ ga-egboruo sef ndị ndozi ọdịnala na-esi ike independent from ala Igbo sef ọnwụ na ndị a continue ụmụnne ndị ndozi ọdịnala ya anyị achọ independent from these people from ndị Igbo anyị na independent anyị chọrọ divorce from them ka anyị divorce die ha anyị divorce ha anyị aga n'ala Igbo ebe ahụ chọọ ebe ọzọ chọọ empty land jee ebe ahụ jee biri hapụzie ha let them live yourself ị gaa na ke ha na-akpa ya ebe a na-amị mmanụ na Niger Delta ebe a na-amị mmanụ
light that have never interrupted one day, one single day awebeghị ọkụ ebe a na-amị mmanụ na ada generator ewebe anaghị enwe ọkụ dị 24 hours ọkụ na-enwu na Nigeria ọkụ na-enwu dị. Mmadụ na-amụ generator. So kedu ihe o tekiri is search for a new way to generate electricity in your house. Anaghị m ekwu independent in your house. Ndị nwere ego ka m na-ekwu, ndị nwere ego ama na ndị mmadụ nwere ego. Ana m ekwu ndị nwere ego, ndị mmadụ ndị aga arụsị ụlọ nwere ego jeburu lista. So na onweghị ike ịchọ nwatakịrị gụrụ akwụkwọ sponsor ya si ya ka o nwee ike design a project ka onye goro sọsọ nyanwa ọkụ nye na anyị ma nye onwe ya through a clean energy na-abụrụ ibe na bond anyị our atmosphere na-abụrụ imebisiri anyị weda ụnụ amakwa disi carbon monoxide na Nigeria. Nwere ike Nigeria agaghị 50 years enwere ike obodo ahụ 50 years time all of us anyị ga-anwụsị. The kind pollution nọ there, the kind pollution nọ there. Ọ bụrụ uru ọbara na-amụ nwa ndị na-amụ nwa jọsọ nwere uru ọbara nwere culture mba, economy mba, weather mba, mmiri mba, ihe niile mebichiere ịhụ ya. Nne anyị na-erisi ebe ọ na-agbakagụ isi ịhụ ndị mmadụ erisi ya nne na art. Ị ga-afụ agadi nwoke na-ete mmanya ọ na-ahụ kaikai ịjụọ ya gịnị ọ sị gị na tombo anaghị achaji ọ na-ediri chaji na-ede chaji dị batrị ọ na-ediri kaikai ka ọ chaji dị batrị na biko tombo anaghị achaji ya obi ọ na-adị ya mma ọ na-achọ ihe na-achaji ya obi ọ dị ya mma ọ na-achọ ihe na-achaji ya mba. So ụmụ ibe onwekwa obodo onye ọbụla na-edozi ịga na the whole world n'ụwa niile there is never a time sọsọ na ala Igbo ka ọ ga-emeji ime ihe ọ sị gị bring everybody together. Where? Kedu ebe ọ na-eme? Kedu ebe ọ na-eme? Go and bring everybody together. You have to join high heads. Where? Kedu ebe ọ na-eme? I want to tell me where you want to join everybody together. Na nwa bekee ọ join everybody together. Why Spanish ejighị m ite Catalonia? Why England ejighị m ite Scotland? Let them join together. Why New York ejighị m ite California? Ka join that together. Enwe ihe ọbụla ị na-eme n'ala Igbo meme. Enwe ihe ọbụla ime ị na-eme n'ala Igbo does not work that way. Mmiri na ọkụ anaghị emekọta. They are from the same source, but they can never because they vibrate in different levels. All vibration change the condition. So how can you bring the different vibration together? It will not work. Ọ na-work like because you don't know energy. Onye ọbụla na ibi na-anaghị emekọta ọnụ ntụrụ ama na competition n'ụwa. Ọnwụ na mmadụ energy recognizes themselves through vibration, not through appearance. If you don't vibrate in the same level, you cannot work together. It will not work. That is natural principle. So if you know the way, ọnwụ na mmemme ọfụma tomorrow, I will absorb everybody. If my atom vibrate higher, I will absorb everybody. If your vibration is high, you will absorb everybody. That is it. The fastest atom generate the fastest vortex. Onye ọbụla na-emebe ọfụma will take everything. Ọgwa na ikwuru ha je na mmiri jeto ha good. Ọgwa na itinye ha n'ọkụ good. Ọgwa na idozi ụzọ dị mma good. But onye ọbụla na-emebe ọfụma will absorb everybody. No, there is nothing like unity. Unity is illusion. Unity is an illusion. Why o ji enwe parliament? Parliament why na ha dị 300? Why not everybody in the village agaghị na parliament house? Why not everybody agaghị na government house jebiri ebe ọ bụ na enweghị ndị government? Yes na nwanne anaghị m atụ kwe ebe a nọ the last thing ga-eme ịtụrụ gasị ọkwefuru ụmụ Igbo the last thing ga-eme wee ịtụrụ onye Igbo asị mụnwa I can never because nwere uru ọ bara m. Anything ọbụla m chọrọ n'ụwa I know so many things. Ama m ka esi arụ electricity. I know how to do it. Mana njebe ka m ga-arụ ya na ya dị m na village ọbụla. So how can I tell you this thing? Ịma na-ekwu ihe ndị mmadụ ga-asị ịma this thing what are you doing here? So m hapụzi gị jee biri. So you want me to leave you and go and live and enjoy. Ekwenụ m anya otu a ka m siri
nna nwanne ịma ihe a niile nnọọ na-emekwa like this ka ihe ịchọ ka m metụ ka m gbapụzie ikwu destiny go and start living like elumelu ha Peter Obi ha ihe ịchọ ichekwara Peter Obi abịa gwa gị ihe ọ ya gwa gị ọwụ na m dị ka ha na-akpa ya materialistic agaghị m anọ ebe a aga m anọ na mansion na-eri ma ọ bụ na ndị materialistic my level na mansion ka m ga-anọ na-akụ big time life and direct ịchọ US aga m anọ na mansion na-akụ big time. Enwere m company na Nigeria two companies na Nigeria private 2 companies na Nigeria ọ bụghị ọnụ ịchọ ka m gosi gị certificate onye ga-afa ka ijeje cheki so ọ bụrụ maka ego ọ maka ịfụnanya the pain I have inside me otu ndị be anyị si ata afụfụ the way they suffer that's why m ji mee ihe ọ bụrụ because of na enwere something na-erite n'ime I don't have anything to gain nwere ihe m na-gain so osi je m nwere ike ige na our people ihe bịara ha mma so my only happiness bụ na ihe bịara ha mma I don't care achọghị m ka ị like ya ma I don't want you to like me abịara m ebe a for favor or love don't love me don't like me but to listen to what I say take the word nwere ihe m ji your likeness eme ji m ebe ka m ji eje kedu ihe ọ ga-add na my life your likeness kedu ihe your likeness will do in my life nothing so kedu ihe m ji likeness ga-eme kedu ihe m ji eme nothing so what I care is listen and use the word listen since you put word we go gwara gị na this right eye the 12 now this left eye the 13 now this left eye represent the moon that is the law that is 28 days this right eye represent the sun which is 30 days and we go gwara gị na your life. And from this moment you begin to think and you go and do the research. From that research you do, you have another information. From there, the more neurons crack. I did the job. I did the work, but you don't know. Because all the information I give you to break the code, the neurons activate. And if the neurons activate, brain being the computer, you go and jam another one, another one, jam another one, another one, jam another one. This is how you begin, the current begin to flow. You got to go? Oh, talk a current is a flow. Mana ndị ba ya aghọta ihe a na-akọ dị sef ha ma dị ha na-akọ ha chebe na just na life enwere onye ka life you create life is an illusion close your eye no more life that is what is called time and space is 5 minutes the right eye is 12 times 5 60 seconds gives you 1 minute 60 minutes gives you hour 60 seconds give you 1 minute 60 minutes give you 1 hour 24 hours give you day. You divide there by 12 times 30 onye 360 ọ bụrụ ya bụ sun nke nwaanyị 13 times 28 moon cycle onye 364 the same 360 plus 4 which is the square ọ bụrụ ya bụ everything. You divide that 28 by 7 which is 7 gods onye ga-ekedori na afọ na nkwụ. This is the master plan of earth creation. Nothing onye ọbụla gwa gị something more than this is ya prove way. I can prove it because you go to hospital and do the research of the nerve system of the right eye and left eye because this represent the sun anyanwụ. This is anyanwụ nya ga akpọ ya anyakwa. This is the movement of the sun planet. Ama ndị ndozi ọdịnala na-apụta. The book will be the champion of Igbo civilization. Ama ndị ndozi ọdịnala will champion the Igbo civilization of the 82,000 years of Igbo civilization. 82,000 years. Anyị nọ na 82,000 years of Igbo civilization ọ ihe nọ ya. Every 9,000 years is another new age. Every 9,000 years is another age. Ọ bụrụ ihe a na-akọ ụmụ ibe. O tego mgbe ndị Igbo bidoro gbawa mbọ bụrụ taa. Igbo ebidoro ụnyaahụ. From those artifacts, ihe a na-agwa gị now from those artifacts, ihe ahụ na-atụfusi, ihe ụnụ na-agba ọkụ. Every information I give you here is from that ihe ahụ na-agba ọkụ. That ụnụ na-agba ọkụ ebe a nka ihe niile asị. So ụmụ ibe anyị ga-ewedebe okwu anyị na
na njedebe taa unu jeje study eje na mmụọ ihe m gwara unu go and study them gaa study ha study si afa ịbịa then say me yes this boy mba ịbụrụ mmadụ nwere ihe nwere something ibu wee bịa ụwa ọbụrụ ya because ya na-agwa gị you can never see anywhere zoles ma ndozi ọdịnala you can never see it anywhere nowhere not even nwa bekee nwa bekee ma yo ana na-ekwu ndị nkịtị ka na-ekwu ọ bụrụ ndị otu nzuzo ọ bụrụ ndị otu nzuzo nwa bekee ndị otu nzuzo ma ya mana nwa bekee ndị nkịtị which is 95% ha mara ya jee jụọ ha jos go ọnwụ na ibi na western world na Chinese land jee jụọ onye China si ya how many nerve system ka anyị nwere ọmara even some medical doctors mana otu efu mana ha ama ha how this thing connected to time and space some anụmanụ but ha anyị ma ndeke anyị ma we created it ordinary gene. Once I see all those artifacts I know them. Once I see them I know. Any art ọ bụla iwetara na Africa now anywhere in the world show me the art ngwa ga ihe ọpụtara because you might hear this all of them were the same thing. Kama na ihe mere bụ na every people na-eme in their own way but not the same thing because there is only one sun, only one moon, only one Mars, only one Jupiter, only one Uranus, only one planet. All of them were the same thing. One. So every information is from that place. So they may have a give way in a different way. But once you see the mark and the symbols, Berlin Wall, I know the secret code of Berlin Wall. Only one the European money. You with European money, you got 6 gates, 3 this side. If one if Igbo art, you got 3 one side, you got 3 car which is the equinox. That's map in the equinox. 3 this side, 3 gate. You got to go. I can't go with the cool on down. You got them. I know one didn't do so in an Igbo. Other Igbo. I had a Igbo no what. So for God. Ofundo so in Nanya. No, one in any 9 on email. So ofundo so in Nanya when I am a Igbo. And don't do so in Nanya. Artifact Igbo. Gapota. I get what put from Muni. We are bringing the house out of the Union and clean it. I get what the ordinary. Mba bidoro ikwu maka ordinary Igbo. Ni I get what the name ọhịa. Ordinary no n'ime do I what the name do te sakasi anya. Today na ndị mmadụ na-ekwu maka ordinary Igbo. You see? So now all to nke arụsị. Anyị ewepụta arụsị from n'aka ndị ọrụ anụ. Anyị napụta ha arụsị anyị. Arụsị bụ artifact. And that mba eri ahụ a na-ejekwa iri n'uye. Clean ye mba eri. Killing a wire face ọ bụrụ museum ordinary museum ozugbo jee chọrọ adreesị mberi ahụ chọọ na adreesị mberi ahụ anyị jee that place anyị killing ya etinye fence ordinary museum life and direct onye chọzikwa ịbị ọbịa ya kọwara ya ihe art gwa ya symbols meaning of these symbols ọmara ndị Igbo abụrụ ndị iberibe na ya bụrụ ndị ọrụ anụ ka esi wee kwuo na ihe anyị wụ scientist nka na ụzụ anyị na-eje na mmụọ anyị na-afụ na ife afụ na nzuzo we bring enu na ana we united in heaven and hell in the human body. They copy it in the Bible, so Jesus Christ. They copy it in the Bible and say Jesus Christ. But we created this ideology with our higher sense, with our higher level of mentality. Can't we create this thing? That nonsense be here from rubbish. Umu ibasi udo de rono. Ka nje no mai hozo na anya ku ne too much tata. Ko liwa pa na echi asi udo de rono.